I don't know Kosiade. Oh yeah. Mazi Nnamdi Kanu. Free MNK. Free Mazi Nnamdi Kanu. Yes. All 5 food today. It was Yebo, yes. Okay. Mm-hmm. All right. Shida, no them. Ifeanyi na adịm afụcha ụzọ n'abalị wete eze nwa ji obi. Okay, you thought I was against MNK before. I wasn't against him. Even when some people who na abịa my program na-eji iwe no war I gbagoro in the past and after that they couldn't win that war. So ebia ị ga-ege ntị ka ị mara ife mmadụ na-ekwu. He conclude na onye agụ enemy na onye a dị against. Onye dị against you nwere reason o ji dị against you. If you eme ebe ige ntị to the fact o nwere ike iwepụta. I can't just nọkọta na dị against you for nothing. Ọ bụrụ na reason ọfụma ife iwepụta ị na-apọchu nne ya anya fụ na datin na ọ ga-enye nsogbu. I will talk about it. Gbakwa gị nekwa the implications. See the implications. Ne. Clear good ever. So I believe I here. I will need against him. Oh yeah, well a particular side is already against him. Maybe you two see about Biafra issue. I'm going to know about so many people against him. Nobody say we don't like the guy. We like him. Like more, I never wish him death. And I try to call on Anga. You know? Come on, go now. Everything mother name, then were consequences. Every action of an I take. So I was saying if I equal Basalo ga, name for say that message in name. Ndị ahụ gị na ndị a na-achọ to go down then. Ha ga na-emezi expect ka imechi ọnụ. Yetago. Ma ọ bụrụ na imechiri ọnụ. No, listen, Paul. Listen, let there be justice for those ESN terrorists spied. Ekwuona m ya countless times. N'ihe ọ bụla mmadụ mee na ọ ga-azakwa ajụjụ ahụ. That's why he's standing trial. You gotta go. He's standing trial because of those things. Ma ọ bụrụ na ndị approve nwere ya, which ị makwa na last time Supreme Court na ihe niile a na-akọ emechara ha wee tinye jee na Court of Appeal. Court of Appeal sifa naba n'ikpe amara ya na ndị enwe ya netin ha ga-eji ga atrai ya ha jebele onwe ya before Supreme Court kọbakwa ihe ọzọkwa. So ebe m na-ekwu okwu ya bụ ọ bụ na fa maalụ na o nwere ife Nnamdi Kanu mee and na fa nwere evidence fa prove ya na their own court. You got to go. So I'm not afraid of Mazi Nnamdi Kanu Ejekot because they believe na ọ ga-azata nwa ọnụ ya dị ya. Ya kapatalu na mbekwa na-ajụ those defense counsel ya or the competent enough or the most trusted, the most reliable that they can afford. So ọ dịkwa ka ndị faji enenyefa ife fachọ. So that is it. Even na ọ bụ onwe ife mebe anyị na-agụ analyze am kwuo ya etu nsi wefia. So let's look at what happened today in Abuja. But before then, I got to China.
anyị fụrụ ndị Igbo be anyị ka fa bụ placards na China free Mazi Nnamdi Kanu protest o take place na China. So ndị a niile emeli ya na China, achọrọ m isi unu mere ọfụma. You guys tried. Ọ dịrọ easy. Very few of you gbakọtala unu mee ya in solidarity. Ọ dị okay. So solidarity. If unu mere nke ọma, I like that. Kudos. Unu mere ọfụma. Ife a na-akpọ ya bụ ọnụlube nwanne agba n'ọsọ. The good thing bụ na unu nọ na safe environment na-eme. Then ndị na-ebugasị ihe Biafra n'isi na mba ụwa dị iche iche na-ekpube okpu bakpuru okpu a na-akụ egwu na-agbagharị everywhere. Anyị chekwa na ha ga-eso mesịa ya na mba ofesi ebe fa nọ, ndị nọ UK, Canada, America, Australia, New Zealand, Germany, ịmago mgbe anyị afụrụ ya dị ya emelọ uwalụkwe mara how faithful ndị a dị to Mazi Nnamdi Kanu. Efu that na ihe m kwuru last time dị justified ma ụmụ idiot nke akpụrụ onwe ya Melchizedek bọsị Chukwu ya agbaghị ọkụ mma nọ na-ekiri ọkụ agba agụ complete. Eche m ya ebu ya n'isi jee Abuja taa. Eche m ya fụgo na Abuja ka ije buru kesi Nnamdi Kanu n'isi ma ị bịa hụ ife ilu na ọka ịdịkwa relevant again after ka itipịachara ịmakapụta ọ bụrụ n'ogwe Igbo ka iyi eji wee ya China mugu ịpụta nwa taa afụkwa gị ka ibu plakad asị ndị ihe Mazi Nnamdi Kanu na-echu ụla. Ụnụ ncha niile na-eklem na ụnụ fụrụ ya n'anya. Ihe niile pụtara taa abụzi ndị mba wọọ. Ị na-anya na Abuja mezie after ka emecha ife mee na otu ka scuttle all the plans emesizie many other people are joined from different places. Then somebody with a clip of ahịa dị na Lagos, I think that was Abulegwa or something. Ọ bụ na total shut down emepero gosi na ndị Igbo dominate that area. So if I observe was it at home. Then no more ahịa ndị mmadụ pụtakwa protest na ụmụ ahịa protest ya gagharịa and some other places I forgot ndị mmadụ gara. But Abuja ọ bụ a success anyway if you ask me the way I see it. So those people ML arrest comprise one barrister and another barrister Ejiofor, barrister Law Ejimako and one barrister plus Emmanuel Kanu, younger brother Mazi Nnamdi Kanu, and then the rest of them up to 10 other people ML arrest. So oge Sowore gbara ọsọ n'ụtụtụ ọ gbara ọsọ ahụ ekwuru m ya na live broadcast na ọsọ ahụ ọ gbalụ okay ọsọ ahụ ọ gbalụ nyere ya the opportunity ịbịachighata to that station for ndị ahụ eji even like about it bụ na onye ji n'aka ama na ọgụ na anụ ya nwa amago that na vum ka mma karịa statement ya ka o ji wee gbaa ọsọ. Yatago okay isi na Nnamdi Kanu suspend the IPOB UK before emenya arrest. Abugodi not suspended there. They can still stand in for him. At least off go to the clip o nwere ike mee maka ya recall kwa ha. Yatago so the truth about the whole thing is na IPOB mụ na gị mal ukwu esi ozi ike na again I will continue to say it. Ndị ga-apụta sị na anyị ma mgbe ị na-support Simon Ekpa issue like this melo wee na-agba ha na-eput ya to them ọkwa n'ofuru n'aka ụnụ adago at least social media ezuo n'ike ma ndị ha kpọrọ social media warriors na-agba ọnụ tatata na-akparị nne na nna ha ahụ ajụọ na ha oyi onye ọbụla ezuo n'ike mma chọ ka ha na-eme acknowledge na ike agwụ na ha maka ọ bụrụ na ike agwụbeghị ha anyị karịa ịfụsị ha ka ha yi akwa ha n'obodo dị iche iche maka ọta etiri free MNK jee tii ya na Abuja. Ịma na oge niile anyị na-ekwu okwu anyị na-asị kedu ka
esi jide Nnamdi Kanu debia na Abuja, ịrapụ ime protest na Abuja, ịrapụ ime ngagharị iwe na Abuja, ịnakputebe n'ụlọ ebe a bịa ebe a na-ejigharị onye ọbụla n'ọrụ sisi chọtụ ọrụ gị dan n'ala Igbo ebe a kama ị ga-eje ebe ahụ eji taa ọpọchuniti ahụ kọlụ nọ na Abuja ka ọ dị mee. Ọ bụrụ na ịbịa nwa Abuja iyirizi akwa ya free MNK, iyiri akwa ya ahụ eji mara ya, ụnụ nwa na-eklem na ụnụ bụ ejesi ọgwụ fụrụ Nnamdi Kanu n'anya. O nwekwa nke chenjiri DP ya were foto Nnamdi Kanu tinye di ya hua ụnụ ncha niile ihe ụnụ bụ a total disappointment and a failure. Ụnụ ncha niile na-eklem IPOB. I'm telling you, amụrụ mmadụ a na-eklem ife ọ na-adịrọ, a na-eklem gharị. Ndị ọzọ bụ sabotua taa onye bụzi sabotua ọnụ nwa sabota jiri ya because ọ bụrụ na countries niile ahụ nọ na ụnụ mapụtachakwara etu ahụ na-esi amagharị oge ụnụ si na-amapụtasị ya ikwe ya ọ kara inye kọlọ etu ahụ na-esi eburu band na-eme machin na streeti na-akị egwu Nnamdi Kanu is another savior. Eche na ụnụ esi na-agụ ya na Germany, gụọ ya na Israel, gụọ ya na Brazil, gụọ ya na China, gụọ ya ebe dị iche iche. Aka unu dara ada, uche unu bụ ka afrad ihe so were ga-eme. O mee ya pool crowd onye Yoruba. Unu echefukwana Yoruba gota media. Mma na-echetara ya unu ka ọ na-afụ unu ụfụ na ka ọ ya bụ unu pụta next time na-akparị mmadụ ka unu na-egbebe ọnụ egbebe. O Yoruba ụmụ afọ nja ọnwa afọ nja lidiri protest taa, protest na Abuja ebe ha na-atụ ụnụ ụjọ. Ndị ụjọ nwoke dị ma nwoke akọ ihe ụnụ bụ amụ mmiri ụnụ enwe liva, ofu mkpụrụ liva na no get ya ka unu ji wee buru trọst unu bụ isi ụmụ hooligans anọ n'ụlọ ebe a na ụfọdụ bụ criminals nọ na nga since ọ dịka etiwalụ prison 2020 ha mastasịa ona ewere opportunity ha ya ha ka ha nọrọzie na constitute nuisance n'ala Igbo. Anyị kụnye ka anyị chọtụọ dat na ha like ihe a na-eme anyị abụrụsịa sabotu a ọ na-ekwe n'ụlọ eweta pikchọ onye akrọpụọ ya post na ndị abụ sabotuas ka ị postcha pictures anyị gịnị mezie today ifele gbukwe unu ncha niile na-eklem hip-hop. You are all a disgrace. Unu ncha niile bụ total disgrace. Egwu igwe ya agbagbu ka unu rapụ ndị a na-akpọ anyị n'ọnụ. Ọbụkwa ndị isi dị mma nọ ndị ala niile a juru ebe a na-akpọ anyị n'ọnụ. Eche na ị ga-apụta taa prove onwe gị. You couldn't go. Mụnwa ka ị na-eche ka nje, Sabo ka ị na-eche ka ọ jee lụ. You're against him. We know you're against him. Nge nwa dị for him. Why didn't you go? Ọ bụ na ije nwa ichenji nwuri ya DP itinwuru picture ya dị ya ikpe nwuri ya ekpere dị iche apart from Freemason Nnamdi Kanu. Nwere ihe unu menwuru unu bụ a total failure. Ọkwụ na afụgo na ụna cast go mba ka eme ya establish na ụna cast go. Agba m unu si na after 10 years of formation ọ bụ na onwe ihe unu gbanitara onwezi ihe unu ga-agbanita nwa ege. Oge unu bidoro wee nọrọzie na back foot na-abụzi eme na-apụta na ọ bụkwa anyị nke ọbụla mere na map na ọ bụkwa anyị, we are not responsible. Oge a ka nọ mara na unu ncha niile bụ sabo na unu bụ nya mkpụrụ ahụ unu kụrụ unu ya agụcha one by one. Anyị bụ mmadụ ka unu nerechara wee kpọọ anyị sabo. Unu ncha niile bụ janjaweed. Ọkwa unu ncha unu lapụtara Nnamdi Kanu dupụta ma braz unu edupụta gị ya na-agụgbụ ya unu ncha amịkpụsie ihe niile a na-eklem na ha bụ Naijiria. Gịnị na ha bụrụ Naijiria? N'oge ya eji ha na-ekwu eje wepụta paspọtụ 2001 mgbe o mere tra onye wepụta ya n'ime ebe ọ nọ, onye wepụta ya osuo ya ọkụ, onye egosikwa anyị ka
I date here. On way up today, I denounce that zoo. I am no longer nganga. I am a Biafran. Ne ha na-atịgharị na-agwa ụmụapa anọghị agbakwanụ ndị a nkịtị. Ndị na-afụchi ihe niile, most of them bụ akalogori maka chikere mụ na gị. A na-ekwukwe na abroad n'obodo oyibo. Ụfọdụ bọyị ka ha na-agba di ya. A na bọyị obodo oyibo a na-echekwa many years mmadụ nọgoro di ya. Ije iyi afụ ndị nọgoro 15, 20 years sef. Ọ na-asa abụ onye nọgoro 5 years. Na-agbara ya bọyị. Na-asara ya moto. Ịghọta ya na-agwa gị. Na-edi ya ozi. Debe ya na shop. Na-edi ya ozi. Chijie n'abalị achọrọ ego nri ka o wee rie nri anya nsa nakwa ụtụtụ ọmapụtakwa. No hope. No hope. Ịfụsị ahụ yirisie jin, yiri canvas. Ihe ọ dị debe mmanya ya bụ aṅụọ mmanya, eje klọb, ala ọtụ, ọgwụ na. No hope. No future. Ọha nwa bụ ndị na-ebu ihe a n'isi. Eluzie ha ọ na-adị ha ka ya sị nọ maka na enwetaba Biafra ka o ji wee ka nọrọ n'obodo ọnọ. Mana ofu okwu m gwara ha, ọ bụrụ na Naijiria adịrọ mma na Biafra ahụ mere gị na ịkpata n'ego since ị jere abroad. Taa ubi onye nke ubi onye nke ịma na ndị be anyị na-agba bọyị na abroad. Ka anyị jee Italy ka m gosi gị ndị be anyị na-alahụ n'iro na-enwere ọdọ ebe ha bụ na-afụ a na-alahụ ụra. Chifo na otu okoro akpị a n'azụ, backpack ebe a ka akwa ya ma ogbo na nchaba, toothbrush na toothpaste nọ. Ije na America na street America efu ebe ndị Igbo na-alahụsi ụra. Ije na Germany efu ndị agụụ na-agụ. Taa ubi ise never go abroad. Gị nwebe ka ibi which year ka ị mere travel. A na-agwa gị ihe na-eme na wee na-akọ shit. Nọ na-agara gị, ọ bụ onye ọbụla na-awe ka ọ na-agara. Ọ bụ onye ọbụla nọ na-awe ka ọ na-agara. Eje njọs bidogodo n'Italy ka ebido n'Italy. Ịchọ mkpopụta vidiyo gbanyere gị ebe a kịta ka efu menụ na-akwụgharị n'ilo. Ndị dị homeless ka nkụ na-asị m abroad. Iche na onye ọbụla ji abroad ka ọ favor. O nwere ndị bụ na 20 years ka ọ na abroad, he never step back, ya ọ nataba ụlọ. Ọma ihe na-eme ya. Some nọ di ya nne ha nwụọ na 2020 COVID. Ha nata nwụrụ ewere ya nye excuse ruo taa, they never fit come back. Ọ bụ onye ọbụla na abroad nwere akwụkwọ. Ifu old boy ebe ọ na-agba ọsọ eke akwụkwọ na-agba ezigbo ọsọ old boy gịnị ka ị na-akọ. A na-agwa gị ife ọ dị ndị a na-ebilive na Biafra mere ha akpata ego. Na uche nwa chere na asị gị very true, come to Manchester UK ka ị were anya gị ụfụ. Men kuchiri akuchi na Bright Chimeze na asị gị chatting from Texas, people are suffering here in US. Na nwanne anyị nwoke ebe a Moise DJ si we full street in India they cry. A na-akụ a na-egwa gị sọntere na isi me na mụ na-edere ọchị ọma ma o jego abroad before. Gịnị ka o tekiri ijije abroad? Ọ bụrụ na online ka ị nọ malụ m. O say I did not see you today and I have seen you in anything, or maybe you have not seen me. Oh, Giji matam. Men no matalum way back. Malo that I don't hold back. No more 10 naira, share it with poor people. Draw a sum of money, they will tell you. That's why NJ prove. Nagbagu something, Nagbagu based on no him me. Otu an noketa for 5 million a hujro yina. No nogo ke ya fomo echi. Tomorrow a fomo no nogo. Na-agbapụtasị ndị oji n'onu mana mmesịa you no go know. You no go know. So most times agwara m unu si unu ihe unu na-agbagharị na-eme na unu na-eme freedom. Anyị kwesịrị ịfụba anya bụ freedom n'aka na unu aba anyị ka anyị fụgodo ihe unu menwuru anyị ga-eji wee nwee faith ebe unu nọ. Ma after how many years? After 10 years of formation, he had 13 years old. Unwe ofu mkpụrụ ihe ọnụ gbanitanwuru n'ala Igbo. Nothing. Siso akwa iru uju ebe akwa etiki crazy na lose young men every day.
agwa gị na-akọ ọnụ na-aba mba. Today unu egosigo na unu bụ a total disgrace because unu fail kwụ your man ọ pụta court efukwuo na arụ adịrọ ọnya okwuo okwu tụọ inu since ahụ ọ bịachakwara ya nwekwa ya fụkwa ya n'eten dị iche eposiri to show love nothing onwe love unu gosiri the guy onwe ofu ihe unu mepụtanwuru n'ala Igbo mana unu chi ịkọ ọha na eze ọnụ ọha na eze ndị ochi ọha na eze nka ndị igwe bụ ndị arụrụ ala ndị nke bụ nke onye ọbụla onwe dị free ndị elders niile enwe ihe ekwe do we have any elders mba anyị nwere elders most of you niile anụ kpọrọ iyi kparịsịcha kwuru na-eme expect ka fa pụta kịta nke na-apụtara ọ bụrụzie problem ka anyị welu this comment Nduka Nwankwọ, all the millions of dollars donated in IPOB account all gone, disappeared. Ị ga-eme ya mgbagha. Ị ga-eme ya mgbagha. O nwere men ọ na-etinye ego. When I was in Dubai, I met some people, ndị women welcome. Ụfọdụ na-agwa gị ụdị ego ha na-edonate, believing na Biafra na-abịa nketa nke echi. But at the end of the day, nothing. Even nke nwansị na-aya eme akọrọ ya akụkọ. O nwere mgbe ọ dị hot Sinotaf asịkwa na Sinotaf adịrị enwe ego na-ewepụta for Sinotaf 40 million naira mbọsị mere nke ahịa emere the thing unveil ọ dị ka ihe ji 1 million naira welu mana all these things bụ ife bụ na ọ na-play out achọghị ka ekwuo onye ọbụla kwupụtara ya na ọ bụrụ sabotua ịghọtago onye ọbụla kwuru ya na-akpọ ya sabotua ya ejiwe kpọgụ sabotua bụ ka silence ya agụ ka the impunity na-aga n'iru gosi m one school IPOB lụpụta ka enye ndị a freedom ka eme ya that na any child ọbụla score this aggregate na primary school na ọ ga-aga through this school ka ama na from 1 ya JS1 jee lue na SS3 no ha nwa ga-take care of ya ana ọ gụcha na akwụkwọ na-apụta eti ihe vidio na na-akpọpụ ya ka ọ jee outside country amana onwere mana onwe a no scholarship nothing no hospital no civic center no theater no onwero so epụta na-eme freedom mee vidio jụọ ọgwụ kedu freedom ị chọrọ anyị esebe okwu kedu freedom ị na-achọ ka anyị malụ nke ji na-ayịrị anyị nwa seaport this that ọsịsị ya bụ mkpa nsị gị use benu seaport dị n'onen use that one ngwaahịa na-abata di ya ngwaahịa na-anata ọ dị nso isi one bata mgbuko obosi bata main market Ọnịcha na be Enugu dan isi Lagos use ya a na-eyuzu ya mgbe Ifeanyị Ụba dị ndụ ọ gwara m about that seaport a na-ejuo ndị be anyị na-azụ ahịa ndị importers ha ga-agwa gị na a na-eyuzu ya as long as ọ dị na that Biafra land gịnị ma a na-echenjiri m ọkụ chee ka m bịa WhatsApp so onye na-ekwusi na enwe anya na Biafra land one dị na Biafra land yetago ikwu okwu international airport port bụ that Port Harcourt bụ international airport ọ Biafra land so nwere ihe anyị nwegasịrị na Biafra land ga onye Igbo kala obi nwee mind kwuo were afa ihe dịka afọ Igbo jetu ya na kọbọd isi ya iwasịghị hapụ ya na abụghị Biafra si isi ọ dịkwago mma
ọ bụrụ na m Biafra hapụ m ka mmebe ihe ndị Igbo abụrụ m gị sabotu a echere na today na unu ga-egosi kọlọ na unu ga-eji opportunity onye akpọrọ pụta kaditin ihe ife today none of you could come out ọ ka unu na-afụ reason nji wee kwuo okwu ahụ a sị na mụ na-eto Simon Ekpa onye kwuo ya mgbe ya na-ama m ihe ị na-ekwu n'ụbọchị m mere the video I was aware mbọsị m mere video ahụ anọ na South Africa mee the video due to mockery niile ha mọkụrụ anyị na afara mkpali niile anyị natara n'aka fa ka m ji wee sịba kwunu fụ n'ike agwụ n'ụnụ na ike agwụgo ụnụ na onye nọzi n'ọkụ kịta bụ Simon Ekpa ka a na-awọchị m say yes because nọ ya nwa ka anyị na-afụzi na-eme broadcast na-ekwu okwu na-eme ihe a na-edezi he was daring Nigeria inezi anya ka onye isi ndị DOS ahụ kwuo okwu they talk ine anya ka ịfụzi onye ọbụla emechi ọnụ ike nguru agụ mgbe aha aka ya adana most of them amadum na ha nwazi afụgo the need ịnata Nigeria because na oge na-eme program nọ na-asị gị nwanne Nigeria ahụ ịma some years ago April abụzikwa Nigeria nọ na and I will still tell you ikekwe ịnatabe jụọ ndị batara abata nachigiri azụ they go tell you ụgbọ agagogo maka chi ụgbọ anụnwa anọ na fast lane the truth bụ na Nigeria pace Nigeria ji aga dị slow mana ịgwaghị eziokwu ịnata Nigeria nke ahụ April 20 years ago nwanne m ị ga-ebekwa akwa ihe ị ga-ama that na n'ifuru efu you are a lost soul maka na the reality bụ anyị the reality bụ anyị ọsọ ya bụrụ na ị mụrụ nwa na onye mụrụ ụmụ na abroad na-azụ ha di ya ma ịbataba ya ịdị totally lost before ị ga-unite nwu with an Igbo ebe nna gị o sikwere ike so some of them amarago na nnata fa dị sacrosanct so the only thing they could do bụ fa chọbazie way ka ha ga underground ka their face out ka ha nwee ike most of them mebatachara na Nigeria mmebata ka ha mebatasịrị they came and they left since 3 years watch ya ha na-anata na-apụ so shameless ndị reject grow this place na ebe a bụ zoo juzie ha kedu na airport ha dara ha dakwa na airport Nigeria kwụọ ihe ọbụla ya akwụ esuo ha subata ha into the federation ha mara na ha nọ within the federation called Nigeria ịbata hia ka obi yuzukwe currency ahụ ịnọ na-akọ ọnụ ebe na-akọgheri anyị nwasịghị ọganihu na-ekwu na ya na n'ime ya ịbịazi soro anyị yuzuo the money yuzuo paspọtụ Nigeria iji ya visa bata ị nwere kpali that country mana mgbe ị na-anata Nigeria iji paspọtụ Nigeria wee bata esubata mgbe ị na-achọzi ịpụ werekwa paspọtụ Amerịka ga werekwa paspọtụ obodo ga nya ka iji wee pụọ mana nke iji wee bata hia bụ nke Nigeria ifele gbukwa elu after ka ị kọchara rubbish niile ịkọrọ kọgherichi ihe niile ịkọrọ you mecha you ate your word ịbụ a dog ị na-eri your vomit I say be careful of what you say it might get back to you kọgheri ihe niile anyị kọgherichi mecha izo nzuzo mabata na the country ịdị ọzi bold ị na-ezo nzuzo na your own country agwara gị na Nigeria nụnwa anyị bụ ndị Igbo ekwesịghị hapụrụ ya ndị Hausa ma hapụrụ ya ndị Yoruba anyị nwe this country ndị ọcha na onwe ha confirm na-atụ anyị egwu wee were their own power and might wee subdue ya agwara gị na ọ bụ ndị Hausa not ndị Hausa na-eji na-ayị anyị anything ọ bụrụ ndị a problem anyị bụ na UK ka o si not here ihe o ji wesi ebe a bụ nọ ndị ahụ nwe this country Nigeria belongs to them it's a company mana you no go know ebe onye jedebere ka ọ madebere before I select ya ka ị bụrụ president ị ga-eje gị na ha kpaa ikwete n'ihe e kwuru don't be surprised na Peter Obi ekweta n'ihe ha kwuru anọ ya ka eji wee lụkapịa
take it anywhere mụnwa na-agwa Peter Obi jere na that Downing Street ọ bụ na Peter Obi kweta n'ihe otu kwuru ọ kaala na mana ọ ya ekweta you no go gree maka ndị gị na ha na-emekọ ihe bụ ajọ mmụọ so ekweta bụ na isel go your soul to the devil ewepụ na ngige na ndị a nwee case ịkaghala ịghọta ihe na-eme na gọọmenti house onye bie clip o wings ya but you no go understand ya aghọta ihe niile a na-eme bụ script edere ede ebe ị na role ọ bụ na ị ga-efit mu in enye gị ọ bụ na ihe fit mu in ndị ọcha nwe this country ndị ọcha nwe ana ka o wee zuoro ha ka eji mee amalgamation ha ka ha nwee ike kọtacha ihe ha needri cross ya ka o si wee dị na then get am ruo echi you can't take it away from them mana ya ama nke ahụ mbọsị ahụ Okwuluọra mee that video wapụta condemn all the video ịkpọ onye si ya shame unto you ịkpọ onye si ya shame unto you ife a bụ vile language ikwesịghị ime ya no ikwesịrọ some people dey comfortable ife anụ wee fụ na-eme na families mụ na gị n'ime ya pụta o nwere family ga-eje sofu onye a na-eme ọfụma ndị ọzọ ekposara n'ala ekwu enukwu a na onye a na-eme ọfụma akpa debe arụ na ọ bụ na inwe problem gị je solve problem ya dị oke ịghọtago ihe egbu still a member of this family ị ga-asị ya shame unto you if you eme bụ you go and find your way you go and hustle your way out nya nwa achọ na way ya ịma ka o si wee ịma ma olesịrị devil mkpụrụ obi ya isi na ihe eme politics mana bụ ndị nwanụ na politics ahụ ịkọrọ ọnụ ka ọ na ha abụsị nke a ka ị na-eme expect ha pụtazi gị si ya shame unto you you are not supposed to say it na ndị a niile Okwuluọra kpọsịrị shame unto you kparịcha ha ọ bụ ha rụrụ ya sọ ma ya survive ya ha sị ka agbagharị go film you no go fit survive am your relevance today but as a result of philanthropy people are supporting you go because ha nwa ga-eje nwe ya ha no far go something men they touched they have to donate na onye a na-achị nwa nwee pụta sekpula na yo ha sị biko you are not doing this from your own pocket ego ndị mmadụ tụnyelụ ịtọnụzie because ọ bụ na ife na iri juga afọ ịtọnụzie sibe onye nka shame unto you most of ndị na-esi shame unto you ụfọdụ sendịrị gị ego secretly you don't know most of ndị na-efolo gasị anyị mụnwa particularly enwere m rich people na-efolo m which most of them I don't even know them in person nwee 1000 followers 950 mụ na half bụ onwe anyị face to face ama ha ụfọdụ bife iteta ụla otiri gị ego emechazi ọkpọ osi bi nwetakwara ego a ejisi ike nwanne m jisi ike na anyị na-afụ ihe ị na-eme anyị na-asọpọtụ ọnarie eme anyị ọma gị ịpụtazi echi ị na-akọjeri ya ọnụ it doesn't make any sense ihe abụ ihe ịkọ ọnụ yotago ọ bụ na okwu ụdalụ kịta ọha na eze wepụta wee make statement na-adịrọ mma you can tackle that statement gwa ha no tackle it na whichever quarters esi wee sie distance iche ebupụta na that quarter dey rotten your case akwụla ọtọ na asị na m na ndị against onye dị ona ma onye dị ona bịa nna esikwa you are talking rubbish I block you ebe a bụkwa ebe a na-eme nzuzu chukwu akpọ nne gị na nna gị ọkụ ebe a ezi ọka mana m block ga block I don't dey entertain people like you wapa iru egwa nne gị na nna gị na ha bụ rubbish people chukwu kpọkwa gị ọkụ kpọọ gị ọkụ ụwa ebe ọ nzuzu aka nzuzu wee tinye Nnamdi Kanu n'ime ọ bụ unu bitrel ya ndị IPOB ndị ifele emechi ọrụ unu bitrel ya ayọma n'ọnụ na Kenya
ọrụ unu nwa agba nọ na Kenya unu maka o si eje ana ndị ala unu gburu kpom pụta na-ajụ onye na-egbu ndị du ntụfu du nchọ ndị ngado ndị eribe na afọ eju mad people everywhere ekwu na mbọsị onye a ga-apụta Nnamdi Kanu ga-apụta onwe dị time ikwu okwu ị ga-anụju ntị ị mara na ihe niile abụ ụmụ ekwensu na Chineke a na-achị mgbe ahapụ ndị a ihe niile efuru na-esogharị Nnamdi Kanu some of them their motive bụ ka ha si n'aka ya dịrị relevant some of them bụ ndị nwụchagoro anwụ na street na-enwezi onye chetara ha na-eklemgharị na ha bụ old boys very useless ha ncha bụ ndị bịa bụrụzie ya n'isi bụrụzie disciple bụrụ apostle bụrụ followers bụrụ loyal nke a na ndị otu eto Nnamdi Kanu emebere eme ndị nke a coordinators ọ dịghị aka ha ọ dị na important na ha adịgo relevant ịma na onwe onye ebe as long as ị nwee footing n'ala Igbo ebe you are useless soul ifele kwesịrị ime gị chena IPOB ga-eme gị dị relevant onye gba ha na fon ọsụba oyibo dendecom onye abụ oyibo taa gbafusie n'ebe noise na-emegharị ndị mmadụ attack anyhow aya ya ọnụ jirinụ nwayọọ na-asị mba nenu na be anyị na-ele ọkụ anyị kwụsị n'ụdị ya anyị na-ekwu biko this rhetoric of Fulani were nụ nwayọ Chukwu eme na gba ụlọ ọkụ anyị afụ na ndị Fulani ahụ fụ ihe a na-eme na be anyị afụkọcha na mmesịa mma gbanyela unu vidiyo ejidego onye gburu di dọrọ akụnyere the video dị with me mmecha mwepụtara ya unu n'afịa just I was dey play make dey show as na anwe ihe anyị ma okay even ndị kidnap akwa ọkụkọ ka bụ ndị nke buru akwa chere ka ngosi unu ndị nke gburu di dọrọ akụnye ndị Ebonyi a na-akpọsi ndị otu ha so many things na-eme anyị nọrọ anya na-ajụ gịnị na-eme ka anyị wee nụ nwayọọ asị mba enenechalụ m Igbo etu Igbo si buo ibu the kind of people Igbo nwere ị na-agụ asịgụ na the first vice chancellor University of Ibadan bụ onye Igbo onye mgbe ọ bụ University Guinea College na onye Igbo UNN onye Igbo akpọsịalụ important positions ndị Igbo first president Nnamdi Azikiwe onye Igbo first senate president onye Igbo asịgụ nna a na-agụsịrị gụ iwe n'ebe ndị Igbo niile a na-akpọ na ihe ha na-eme kpatara ndị mmadụ ji wee na-respect ya ka si today na ha adịghị free wee checksia ndị nwere ike fight for freedom of these people wee bụrụ gentle the yahoo ha bụrụ nje makeup ha na ọ bụrụ Simon Ekpa na-edu Simon Ekpa na-enye gị freedom na-eke na onye ga-enye gị freedom na-eme onwe ya atụkọcha ego a na-atụkọnye ya ọ na-enwe onwe ya nsị na ị na-enezi nwoke a na-agba fresh na-achịkọzi na-achịkọ onwe ihe ego ama na-emefu ụmụ mugu a na-atụpụ ego asị ya gịnị efuzie ka o si aba arrogant ọ bata gị ya n'ime ọ na-aba if you are a military within the Biafra territory you must resign sinekwa nke a onye nọrọ n'ofu imu na ya the worst bụ na ndị efosikwara ka m gwakwa gị ya onye na-ebekwa akwa ị na-ebe some of them
some of them aya akwụnye ụgwọ one room. I swear to my almighty God. Eje na Dubai. Joyce and when in Dubai, I was staying alone in my own house. In my na that flat here, we are in one room. Joyce and Dubai here. Mana the same Dubai ke ga be fu send the element to ana dey 5 of room. Most of them afọ nieri agụ na agụ ha. Ya ka ha ji esi ọnwa na akparịgharị chi ha na agụ ha. Ife nji ekwu okwu abụ na ihe na-enye unu bụ back ihe ahụ unu nyere anyị, mkparị niile ahụ anyị natara n'aka unu, the very good time iji nyechighị ya unu mgbe ahụ ike gwugoro unu afụgo na unu agba na mgbu ka anyị dachi ya unu, mana anyị ga-forgive unu, anyị ga-forgive unu continue na-disappoint Nnamdi Kanu. Ụbọchị unu bido disappoint bịa bụ ụbọchị unu lefuru ya lee ya na Kenya. Onye na-apụta aja how much them pay you, jee jụọ ndị isi unu how much them pay them, ha ji wee rara Nnamdi Kanu wee lanye n'aka federal government. Ka ha sị na ha amụ ihe mere ya. Kee ka federal government si wee mara na Nnamdi Kanu nọ na Kenya? O nwere onye be anyị ma na ọ nọ na Kenya? Enwe anụ ọnụnwa nke na after 3 days ihe ji nwa ji mechaa ka gịnị ka anyị ji wee ka na-anụ ya. Mana ọnụnwa ya sị na ụnụ ama, you know, ọnụnwa bụ disappointment. Unu bido n'oge buru sabotage ya the guy. Unu bụ sabotua ihe mere the man, ihe mere Nnamdi Kanu bụ n'ọnụnwa mere ya n'ụna duam ka o shift n'ụzọ ọ gịnị ya ka o shift ka ọ pụọ na ụnụ azọbana ndị ya bụ ndị isi ndị ga na-enye ọda ka pawa dị n'aka unu. jee ebe nje welo ibe a na nwe nnekwu na bịa ka unu mechiri na-achọ onye unu ga-asị n'ọsị unu, na-achọba onye unu ga-asị n'ọsị unu, o nwere ihe kwuru n'okwu o mee na ebi na afụgo ndị kpụ atụrụ ozi nwa afọ nja puchuziri nke dala ụda ife na ihe unu na-eme na unu enwe aliva unu ọgbagote nwere Abuja, unu eje nwe Abuja wee kpọọ unu wee sị mgbe Nnamdi Kanu si na ya neediri just 100 men to achieve it, common 5 wee nweta ya efu na ndị a niile n'ụwa ya bụ ududu ndị eze ndị du ntụfu du nchọ ndị niile ahụ debere ahụ na ya bụ sabotua na ọha nwa hey it must come ngwa ha na the only way unu ga-eji wee nweta ya. I go and sit down this and that and see anọbụ man already. Unu nwa jee na Germany jee chịtara anyị mmadụ 5 nwere akwụkwọ, jee America chịta 5 nwere akwụkwọ, jee UK chịta 5 nwere akwụkwọ, jee mba dị iche iche chịkọta mmadụ 5 ha nata here storm or DSS. Unu ebe a ka ha chọrọ ịnọ. It's fine, take us. We are one and same. We are united in this struggle. We want to be where our leader is. You can't separate him from us. Akpọ embassy gwa ha na anyị na ebe a see na-ese video na-esend DSS anyị anatani mmadụ 100 their phones. Onye ọbụla anọrọ live a na-afụ ya ọ na-agba agara na mba ụwa niile nụ iyetago ha ncha niile akpasịa na kpukọ ka ihe iji wee kpaa. Kedu ife iji wee kpaa? Ife iji wee kpaa bụ n'ifil na ịdị ama ije nga mana esi na fight for freedom. Ịbụ a freedom fighter. Ịma na freedom fighter nọ n'ime ka ọ na-anọ. Ekwesịrị anyị South Africa. Mandela nọrọ 27. Mandela bụkwa na ọjọọ anya nke aka ị nụrụ afịa ihe ya na ya nọ na nga pekata mpe ya bụrụ 30 people na that Robben Island. Ekpoghe kpojuo ha di ya. And ọ bụkwa because of na Mandela nọrọ 27 years ka eji wee release ya. Ọ bụ na the land ị ga-ama nọ emere abandon ndị ọ na-anwụ dị ya nwụọ sef. O nwere reason eji wee stop onya. The same way Africa niile eji wee nwee independence
that year. Onwere wave ka stop zi ife all they see from America decide to go etu a ka esi wee kwụsị slave trade akwụsị ya abịakwuo na say hands off these people after ka anụchara World War II abai Cold War and ife mee na Israel na ndị a na-agba war many things asị ewe check ya sị na ife colonialism a ka end ya ozugbo ahụ emebeziri ya ndị Afrịka ekwubezie gbagharịbazie emebezie ya mere kpatara na from 1958 yeluo 65 almost every African country nwechara independence that moment, not because no na-asụkọ oyibo ma ọ na-agbaka mbọ, no. The same way ka eji decide ya ka endizie apartheid regime na South Africa ewee chọbazie kedu onye anyị ga-hand over, and onye a ga-hand over ga-abụkwa somebody ga dance to their tune. Ya ka eji wee check ya wee sị ka eweta Mandela. Oge Mandela pụtara di ya ịjụọ ndị South Africa a ga-agwa na Mandela anụnwa pụtara ebe echeghị ha abụọ Mandela jere nga, nke jere nga abụọ a tough guy, mana ime ahụ mbụ gị he came out for na time anọzi na side ya and no one choice. He need to liberate his people at least nyegasị ha some positions. Ya ka o ji pụta tell ndị whites nabazienu na anaba na anyị ọsọrọ ndị India na anụ ọsọrọ ndị China na ndị a niile ma ndị Cuba ma ndị otu ndị helpụrụ ha. Ya ka eji mee South Africa ọ bụrụ a rainbow nation to contain everybody. I see that South Africa belongs to everybody that lives in it. Mana ndị be ha dịsịrọ okay with it. O nwere ihe ha na-afụrọ Mandela afụrụ ya. Enyekwa ya condition ya ka nji sị gị na otu a Nnamdi Kanu nọ na Nnamdi Kanu jesie ihe o jiri bata. Don't ever think na ọ ga-abụkwa the same Nnamdi Kanu ịma before. Na watchkwa ya okwu m kwuru n'ọnụ ga-eme. You go see am. It go happen. Even otu ọ nọ, if I nwee ọ bụrụ na m nwee the power to sit down with him there, m ga-agwa ya hapụ ihe niile na ndị a na-achụ ihe hapụ ya ikpo ewu na-agbara ikpo enwe eze. Ndị gị na na-eme ka ihe betrayers, bunch of betrayers. Ihe a na-achọ ebe ọ dị soft, ebe ọ dị soft. Ụfọdụ na-achọ ebe opportunity ha ga-eji bịa close to you ka a tapụchalụ. You are needing to play out in our daily life. Some people they follow gi na agagari na etimpu ya na chairman nada na now ka ha lacha toy from you. No be say they love you. Half a chance na then go betray you. Half a chance na then go carry you bondem blue bia blue. You check ya 70% of ndị eburu na Igbo in the last 4 years 5 years all ụmụnne ha orchestrated the thing. Jek ya jee mee research. Ụmụnne ha na-eje agbapụ ha afọ gwa ndị abịa buru nwanne ya dee moto ọ na-agba na ọ esi ụzọ a na ọ ya nata mgbe dị na ọ kpọgị ya na fon na echire gị n'ụzọ. O nwere nke bụ na ọ ka ọ banye na geeti ebe a ka a nọburu ya. Onye maghị ya egbu. Most of ihe niile na-agbagharị ebe Nnamdi Kanu nọ bụ ka ha mara ma ọ ya dị relevant ma ọ ga-resurrect their dead career nke mapụta n'iru akwụkwọ buru Biafra n'isi. Ike nguru agụkọ o buchara ya n'isi ebe ka ọ nọta ike agwụna ya kịta ka ọ fụziri eziokwu. Ihe niile anyị na-eti mkpu ya mgbe ahụ inosi ya. Mad people na-achọ Biafra ka restore as if na-enweghị ya before. Ihe na-restore ihe kreetiri ozugbo anụ ọgụ ghasasịa ya ka esi na ịchọrọ irestore. This year he made a clean thing. Protest. So the protest got off. There are very few people in the Malora. Hopefully, if I get a recover. Mana ayo we hope that this thing no ga touch the presidency. Ka have the need to release Mazi Nnamdi Kanu. I want to find one mind to negotiate with bandits. Bandits are there in their convoy, bukro weapons, ammunitions. Buri abia, abasikwa ha naba, ụfọdụ yisi akwa ndị amị. Ha binosukwa naba. The same way burata iji wee mee nke omere si na ndị abụ repentant Boko Haram.
kpọrọkwa ndị niile a tisi ha n'amị. Nke ọzọ anyị fụrụ afụ emechara tii ya na kọstọm, nye ezigbo ọkwa na kọstọm. Anụmanụ na-enweghị ihe ọma mmadụ nke bụ attention, you don't know anything, edekoreti anya. Nke kịta bụ bandits ka na-negotiate. Tinubu aka obi release gasịa, ịmakwa mmadụ na o nyere pardon up to 170 people. Ndị drug digodo 50 something n'ime. Then other offenses and criminal matters ewereze ndị ọzọ. Tinubu enwe mind release nyesịa ndị a pardon. So that is the more reason oge ji nye Mazi Nnamdi Kanu pardon. Kwesịrị inye ya pardon. So I wasn't against the protest in the first place. Kama ihe nnekwu bụ na eje protest ya biko olukwe na nke ịgba egbe onye ọbụla chọọ wee ya. Anọ onye ka chọwere efu ihe na-achọ ime wee gba ọsọ ọgba gbachaa ọsọ wee nachigata. Mana ndị na-agbanwere ọsọ ha nwa ka agụ gbasịrị ya tii n'ime. Anyị mabe ihe ọ ga-adị ka echi. Ndị agwaghị na onye eji n'aka ma na ọgụ na onye ndị be anyị si na nka mma karịa statement ichere anyị nwa sense wee drop all the slogan. Vum na aka mma karịa steeti. Mana ihe ejebe ime hard man. Hard man atiri many people na ọnọdụ ha nọ. Hard man mere na some people family ha na-ene anya na ha bụ their hope and war like that. Nke ijidere kịta sịgị na edeceive ya na-ebre watch ya. Chee mgbe m tiri video ka ị gee confession these boys na-ebre watch ya. Anụmanụ a na-ebre watch. Mgbe a na-ebre watch anya na-ekwu okwu mgbe ahụ. Anyị na-ekike against it. You join ha sịgị na anyị bụ sabotu a ekwete. Anyị pụtara n'ime program akpọrịba anyị kparịba anyị. Some of them dechakwara ebe. Kịta ihe niile ahụ agbakọ na-agụ n'anya ifu gị ya fụ na the main sabo enwere bụ ndị IPOB ndị otu na ha sabotajiri Nnamdi Kanu. Yesterday anọ Abuja imezi expect ka ha pụta they no gree come. Mekwanụ something n'iru akwụkwọ ahụ mba ụwa niile ebe ahụ na-eme mkpọtụ onwe nke menwuziri mkpọtụ. They were all silenced. Ihe a nọ bụ ka ha fụnụ ka onye anyị esi ya emenwu ya, ka ha fụnụ ihe Sowore ga-emenwu. Because all the guys in Sowore chọrọ ịnara ha the show. Etu a ka Simon Ekpa si nara ha show. Lukwa echi I go still tell you Simon Ekpa na-alụ unu show narị unu completely. Etu a na-abụ anọ na etu esi anara mmadụ midfield na football. Gị na watch Man City, gị na Man City nwee match mgbe like 2 years and beyond. Ebido bọọlụ ha chaga ọkụ chuchiga agha azụ ha naraghị etiti ha. Bọọlụ agha na-agafezi na the half line. Agbachigatakwu ya the defender kwụ na halfway line ọ gbachigara ya azụ. Anọrọ ebe a na-azụ ya before match ya bụ ihe bụ 5 goals. So etu a ka Simon Ekpa si wee nara ndị IPOB nara ha the midfield na commandzi jide dị ọrụ na onye federal gọọmenti Mazi bụ onye na ịpụtara iro mbọsị Monde ihe mee Simon Ekpa. Ị na-agba n'ụzọ ndị mburu agụ gbago Simon Ekpa. Ihe ọbụla Simon Ekpa, nke ọbụla Simon Ekpa, etu afịa dị everywhere. Na-agwa unu na onye ewere ego ọrụ iwe ju ha obi na-ewe iwe sabotu a na-asọpọtụ Simon Ekpa. Ala gbagbukwe nne gị di ya. Ndị niile a na-ekwu iri Nnamdi Kanu ego one ka ọnụ kwụrụ ha maka onye kwu ha na onye a mere ihe dị etu a na na-ekwu iri ya how much them pay you. Nnamdi Kanu kwụrụ gị ego one iwe na-akpụ ya supreme leader. Ego one ka ọ kwụrụ gị wee kpọọ ya savior. O ji bụrụzie na onye kwuru eziokwu ọ bụrụ na akwụrụ ya ụgwọ. Kedu Simon Ekpa ya kwụ ụgwọ gịnị ka ọ na-arụ? Kedu ọrụ ya? What is his job? Onye ya akwụmụgwọ ka na-ekwu iri a na-asị hu mụ na gị maalụ na from 2021 Simon Ekpa akwụ n'ọkụ completely. Benchie the entire TOS. Benchie the entire hawa na-agha edere. Ihe mịa mgbagha onye ga-agbagha ya gbagha anya ya bụ ife ike ọnụ. Ọ bụ na ya agbagha anya ọ Simon Ekpa.
Get a go? Yeah. That's what somebody could was Igbo land at large need proper reshuffle, most especially in the government sector. So keki ga-esi ga-eme ma ọ bụ na itinyere anya ebe a. Yo, Precious Adaeze Simon Ikpano bench DOS ọga. Onye bụ DOS aka na anụ akụkọ DOS. Aka na anụ akụkọ DOS. Onye bụ DOS. Nọ ndị a na-eyi kootu. Ka afa ndị DOS na. Gịnị ka statement ha megoro sofa iji si na bench ha. Ka anyị nuke n'ofu statement ha mere. Ka anyị nuke n'ofu ụnyala ha mere. Ke lọya ha. Ke lọya ndị DOS IPOB wepụtara. Ọrụ Ifeanyị Ejimakọ, Ifeanyị Ọkani, Ifeanyị Ejiọfọ, ịma mgbe o pulu off. Ke lọya ha. Maka na lọya bụ family Nnamdi Kanu. Kedu lọya ha wepụtara? Aghara ndị agha aka ala ha dara ada sef. Ha mechachara dị ala aja ọsọ wụsịra na ala. Ike gwụrụ ha si na the guy na-ala ụlọ etiti. Okay, if you I just think. If you think. Thinking ka ị ga na-think. You're going ezigbo ihe ya think ta. Ihe anyị ji mara ndị IPOB bụ na ha dị reason. Ikwu okwu ihe kwesịrị ime bụ ha challenge datin ikwu. Mana ya anya. So you can believe na enwere DOS. DOS anwụgonu natural death. The thing na-etipiana. Ka statement ha mere issue in the past 1 month. Onye the organization nọ 1 month issue one statement knowing fully well na-eji ọga ha na-eje court. Gịnị nke kwado ndụ isi ndụ ha dị. Ewu dị ndụ mpi akpọ nkụ elekwado isi ndụ ọ dị. Ọ sị na ya oke idem. O nwere onye ka na-ekwu okwu nyere m ofu press statement ha mee. Ke broadcast ha mee gbasara Nnamdi Kanu. Kedu ihe ha kwuru? Ha pụtara na ihe ejiri taa. Ihe ejiri ọ bụrụ maka Nnamdi Kanu. Gịnị ka ha menwu? Kedu ihe ha kwuru? O nwere onye ha goeri pure water. Ndị ebere agbarasi ego ha place si ha on salary. A na-akwụ ha ụgwọ. Nedu uche mefe a na-akwụ 4,000 pounds. Back then 2016, 2015, 17. Nwoke a na-eme every month to pocket go to 4,000. Nyanwa siso nyanwa na agbaragodu ime bụ 4,000 pounds that time. Wow. 1,000 pounds that time bụ 500,000. That time. Kwa 4,000 o ji 2 million iko mmiri na abụ nọrọgodo ọfụma. Nwoke erijuo change suit ifụzia nwoke a na-atọ bịrịbịrị. Agba aka ndị DOS na-ekwu okwu na ego na kịta onye ọ na-agbarago ọgwụ ya ṅụọ ndị mgbuke fesi ndị na-eri ate fesi ya na ịmana ihe dịrị ya bụ o nwere ihe Bible ukwu ọ sị you shall know the truth and the truth shall set you free. Ụfọdụ aghọtago nke bụ eziokwu. Ya bụ na nwere mbido na-enye njedebe. Ị ka na-afụ ndị Indonesia na koodu meji. Ị ka na-afụ ndị Indonesia na koodu meji. Ị ajụ onwe gịnị mere na ụbọchị ịmata na onye a na-akpọ onwe ya liquid metal na o nwee ofu mkpụrụ chafụ pawa a kwesịrị ịbịa mkpụrụ otu meje ha na-ete iyi. O tiri ndị mmadụ na high jump na ya ji gandusa, o ji selepo balebu, o ji selepas vanel. Ụmụazị Indonesia echere eziokwu abịa ụka na-efe ego ka Zubia nọrọ n'akụ n'anya ghọta na egwu amụkwa ka ọ dị nwoke were n'oge gbado anya. Ihe na-emebe anyị bụ drama. Anyị na-agwa ndị a n'oge ha ya. So the thing bụ ụbọchị ọbụla ịchọpụta nke bụ eziokwu iwere ndụ mere ihe. Ndị akpụrụ nwa ha DOS Nnamdi Kanu ji aka ya kpọkwaba ọnwa nke nwere ịmana mgbe anyị mechara na esemokwu ha na Simon Ekpa bụ na Simon aya broadcast in his own way.
ọ bụgodu na ọ ya broadcast ha nwa ga-agwụ ya na-eke ya esi na-eme ya nwee n'idi ụdị ya esemokwu ọ dị possible na salary chọpụtara Ikenga di ya ihe ọbụla anyị gwara ya ọ ga-ewere ya because o zokọ ndị mmadụ o nwere ike ego ada abịazi ada release ya fund and ihe esiri okwu ahụ ihe ga-ese okwu na DOS a ji gasasị ya bụ ego maka ihe na-egbu organization bụ ego one ka ihe eketa one ka onye anyị eketa ha esie ji ya ọrụ sie fụ na dị ọrụ agwa na Ikenga aghọ ezigbo mmadụ repentant Boko Haram lele hapụ ya na ka ọ na-adị ọ na-eme vum n'anya ọ na-eme vum ọ mere ndị Mazi ọbụla ọ mere ha ebe si na waziri ike bitere ego ha n'ọhịa bụ Sabo ịgba na ebe a ka Sabo ya bidoro na-aghọta ihe a na-ekwu o nwere ihe ọ ghọtara na most of you afọ ama onye bụ waziri ike Nnamdi Kanu bụ nwa be waziri ike na waziri ike eji ndị agbazuo afịa gbazuo n'ọla ọfụma waziri ike agụụ na-egbu n'Ọnịcha o debere echichi ife obido ihe a jezie ebe ha afta ka ọ bachara n'ime ọpụta wee nwaanyị renji ego ọfụma klem onye ya nede onye na klem lọya onye ọ dị ka onye ekpete nwe ọnụ ya na kọt ke Nnamdi Kanu ebido ndị a haịpụ ba Nnamdi haịpụrụ ya haịpụ fee na-asị ndị abịa ebe unu na-ebuga nna m abụkwa agaraja holy Nnamdi Kanu is another savior savior ọrụ kịta ka a na-achọzi ka esi ewu anyị ga Jizọs sịrị ya bụ isi ebu ruo mgbe ọnwụ ya ruoro Jizọs ebe sị ya nna ndị egbukwa ebe a dodododo na-achọkwaghị ịnwụ ndị ya si mechie ọnụ nwa m n'ihi nke a ka nwa nke mmadụ jiri wee bịa ọ gaghị ịnwụ onwe ndị ya na-ekwu na-ekwu nke a na-akpọ oke eke nekwaghị ya enwe BP na kesi ị na-ama anyị uru bara n'ala Igbo gwa m uru IPOB bara n'ala Igbo nwere ihe ọ rụtanwu nwere ofu uwe ha so n'ọrụpụtanwu a na-ere ntị ya rentị so nga sị onwe ihe ọnụ mepụtanwuru n'ala Igbo ndị useless ego bụ ego eji ego ngwa ọgụ ruo taa ya afọ ngwa ọgụ ejide ndị polisi innocent polisi agbagbuti ya nara ha egbe everyday asị na ya ego weapon ewe ego na-ajụ ego dị ihe a kwa na mmiri kwa na kọstọm Naijiria ka anyị agbakwa deten ka ọ plen ka eji ya smọgụl ya kedu ka esi ebubutere ya ọsat ka eji go deten asịsị tụba ego na ndị Fulani na-achị ime anyị nka Jocelyn ife abụ abadmat dịtin bụ ọ bụrụ na ihe na-ekwu abụ eziokwu ikwuo na ọ bụ eziokwu ọ bụ esina is not funny ekwu amụ na ihe detain ya Mrs. Dice TV so ihe a ka ị nụtara since ebere ọ si so ya say you should stay detained nzi ihe a ka ị getara since ebere mụnwa na-ekwu ka ihe anụnwa Chukwu metụ the presidency aka n'obi ka erelize ya no deserve ka erelize ya ebe ọ bụ na ha nwere ike negotiate with bandits ebe ọ bụ na enwere ike ihe niile agba na-ekwu ịnụ ahịa ọhịa bụ problem enwe wit onu wakpụrụ onwe unu IPOB supporters una no the reason well you na-achọrọ ebe okwu dị ma ọ na-afọ ebe unu ga-ebuje problem unu n'aka ndị lere Mazi Nnamdi Kanu ndị DOS unu na-afọ ebe unu ya eje na-atụje aka ọkụkọ hapụrụ mma gburu ya n'onu jejeje tụgọbara ite onu ọ bụ ite gburu ọ mma ka ihe blame ihe na-achọ bụ onye ahịa ya ekwuzi okwu o nwere ihe niile m kwuru ebe abasị o nwere ihe IPOB rụpụtara n'ala Igbo
o nwere ihe IPOB rụpụtara na agbara nwuru fence egote nwuru ha na one plot. Ọ bụ ihe ranten ihe nna ajụghị bụ o nwere ihe ndị bụ IPOB gbanịtanwuru n'ala Igbo kpọọ onye afọ ebe ọ dị. Unu rụtara skuul? Mba. Hospital? Mba. Civic center? Mba. Park? Mba. Unu generetiri ọkụ? Mba. O rụrụ ụzọ unu rụrụ? Mba. Unu tiri solar system? Mba. O nwere ndị nyere scholarship? Chaa. Gịnị ka unu mepụtanwuru? Ka ọ bụ ide emeso mkpọtụ? Tell me one thing. Ofu mkpụrụ kpọọ ya afa nọ nke a ka unu mepụtara n'ala Igbo. Kedu ahịa unu rụrụ? Nothing. Unu tụbatara moto? Mba. Unu nwere transport line? Chaa. Ọ bụ akwụkwọ ka unu na-alụ? Mba. Ijele cannot challenge me now. See, Ijele dey challenge you. You know if you challenge me, ọ na-challenge m na gị? Ọ na-challenge m na mbịa ka nsori ya n'usoro Nnamdi Kanu ọgụ? Mba. If you want to fight, you fight your fight. I'm a one-man soldier. Army of one. Na-emere onwe m my own thing. Nkwuo okwu ifo fact n'ime were ọ bụrụ na ifo fact you throw it away. Ijele cannot challenge me. Ọchị bịa my program, ọ bịa my program. Ọ na-apọịntị aka ebe nna apọịntị ji aka mana o nwere ebe anyị nwere disagreement. Gotago? So ya ka ihe check ihe niile a na-ekwu concerning these people. Ọ bụ na onwe nke bụ asị si na nke a bụ asị. Na ihe ha mere achieve n'ala Igbo nothing. Ọ bụ na o nwere kpọọ onye afa. As long as ọ na-enwero iskogodu na nke ikwuru bụ eziokwu. Nọ ya bụ ihe eji ama mmadụ. Ije okwu ị na-awọchị iru okwu onye a na-ekwu ife a na nke o kwuru bụ eziokwu mana nke ifugokwa nke o kwuru bụ asị. Anyị kwube nke ahụ bụ asị ka ifo ewezụbụla asị. So ajụọ nga again. Oge a na-asị na-eji private jet ife anya ụba wee buru ya nata this and that. Anyị amaghọ mana ife anyị na-ajụ bụ kedu ndị bitere eri ya di ya. Ọkwa akpụto gị ya bife ebute jet ka ebu ụzọ buru jet jedebe jet wee chọbịa wee nwudie ka enwude gị ya wee bute jet. Ke ndị gwara federal gọọmenti na Nnamdi Kanu nọ na Kenya? O nwere onye Nnamdi Kanu gwara na ọ na-eje Kenya abụrụ ndị otu ya ka ọ gwara? Ifugo ebe bitere ya bidoro ebe a ka ị ga-ebuje your blame, not ndị na-analyze situation. Which year was that man on Nigeria? Ka awụ na-eme ihe a na farm. Kpọọ the year. Abatara Nigeria 2018. So from 2018 I'm abata Nigeria almost every year. 2018 abata Nigeria 2 times. 2019 abata Nigeria 2 times. 2020 abata Nigeria once. 2021 once. 2022 anọgide m 2021 ba 2022 wee na South batakwa 2023. Since 2023 till date anọ m Nigeria. Anọ na 2 years na Nigeria. So kedu that year ụmụ nwaanyị anyị na-adị eje farm ma nọ Nigeria? Which year? I've been here monitoring things. Now we watch things happen. We saw what happened. We know what is happening. Oge a ka nsị nna ihe na ndị a nọ na backyard ga abụọ ihe a na-ebupụta n'iru akwụkwọ. Kedu ife na-eme ka ndị mmadụ na-ebroadcast ya ka amara na onwere ndị na-ebe? Ikwesị ime ka amara na onwere ndị na-ebe. Ọ bụ na ị na-reason ọfụma, you are not supposed to make it public. Enwere m ike ịba n'azụ ụlọ m fuo enemy mmapụta bụrụ ụzọ na-akọrọ afụkwara m ndị enemy nọsị na my backyard ka ihe na-akọrọ gị. Enemy nwere ka esi etreat enemy. Mụnwa ka ọ dịrị ịma ma m ga-edelete ka m ga-ahapụ ya ahapụ. Gịnị ka m na-eme ya onye m fụrụ n'azụ be m in ungodly hour? Mụnwa ga-decide fate ya. Mmesị ya bịa kọbazie ihe m kwutere m bụrụ ikwuti asị gị pụọ gịnị ka ị na-akọ this that. A na-epuchu propaganda chana ya marọ. Anọ na buchu abụ nke dị ebe ka buchu aha nọ dị maka na obodo m nwere buchu mana m afọ aha rada na ndị nọ na buchu aha bụrụ ụmụnne m na gị nọsị n'ime buchu na-ebukọrọ mụ na gị. Ị na-asị m Fulani unu fụrụ ka ha gara ije n'obodo unu ọ na-eme meeting
ekwucha m okwu a kọkwuolu ụnụ oge ihe mere na Ọkịja be anyị. I wasn't aware. wee nata chọrọ one girl nwa akwụkwọ mụ na the girl amalogo before gain admission bụrụzie nọ na-agụ na university dị n'Ọkịja. So mụ abata chọrọ ya gaba di ya lụzie na ilo na-eche ya ka ọ pụta. Before you know it, how many minutes m kwụrụ ebe a na machine eruo na 5 gbaa m okirikiri paakị si ya amụwa na-enekwa ụmụ ihe oke ihe na-emezi. So mfugodu iru mmadụ ịbụ mmagodu. So onye nke a na-ajụ m ajụ nna onye ka m bụkwanụ nsị ya meaning what kwanụ nke ebe ịjụ m ajụjụ na Ọkịja kwa na-asị m onye ka m bụ. Nwaanyị ga-eji na-ajụ m ụdị ajụjụ a? O nwere onye nke gị na-efu efu dịgaghachi mewekwu ya na nsị ọga ifuru Ọkịja o nwere ga-agbalị ibi ọsọ ya bụ m onye Ọkịja. So ihe na-enwe eto ịjụ m ụdị ajụjụ a ha na-erugharị wee gbuo ofuke n'ime wee sị ngị nwa anọ ebe a bụ ịma onye mbụ ọsị nọ m onye mbụ nsị ngị nwere na ịma onye mbụ ọsị nọ m onye mbụ. Then why eji ajụ m this rubbish question? E wee sị m ka m ọdan na m comply ya na ebe a nọ kịta nwere ka ogbe anọ dị. Njụ ya gịnị na-eme? Ọkpa afa dị man si na-egburu dị man egbu 3 days ago. So na ha na obodo nwegodo ka ọ dị ntibezie maka na onye egburu ihe a dị man na-ele nkwụ ọcha na mụ ejiri m nkwụ dị man egwu mụ na nwa ya nwoke dị na mma. So na nnụrụ ihe a have to mmejezi bịa ka nje kene nwa ya nwoke bụ my friend. Mana oge m gwa ha na oke na oyi nwaanyị ka nchọta na the girl bi ebe a. So the girl a na-abịakwozi ha nwa bụrụ ụzọ họcha the girl ka ama maọbụ eziokwu asị ya maọbụ ọnya ọkọwakwala ha na yes na ya ka nchọta this that afọ na. So mụ afọ achọzi challenge ya due to ihe ekwuru mere na ihe nji eweta ya bụ dat na obodo kwesịrị na-anọ alert. Ịnụ ha na danger adịgo youth nọ n'obodo adị alert. They can go inside their bush ka ha mara ma ihe ọ bụ eziokwu. The youth nọ n'obodo dị enough to protect their mothers in that bush in that their farm because those youths na-ejekwa na farm ha. Enwe ndị na-egbu akwụ nwere ike ịnọ n'elu akwụ fụ ihe na-eme n'ime the bush bịa n'obodo bịa kwuo na ihe na-eme. Guys agadi ozugbo eje battle all the time. Ọ ihe a ka ekwesịrị immobilize every community dị na ata alert n'unu ga ndị ọbụla obodo ọbụla unu ga-enwe security outfit vigilante ekwu onye ndị ọbụla adị ata alert. Mana hapụrụ ịkọdo anya in a right way gwazie nga bịa ka ị join ka ị nọrọ n'ime ọhịa hapụzi ihe ị na-arụ ka a na-akwụ gị ụgwọ iburu egbe ikwete na ị ga-ebu egbe na abụrụ gọọmenti bugiri ya iburu ya jee nakpuru n'ime ọhịa agbago na this thing adọrọ mma akọba every day ndị Fulani for how many years ofu mkpụrụ Fulani afọ ha nakatakwa ebute ofu vidio husemenode agba efi egbe ndị ọrụ efi a na-adị mgbe ọ bụ na agba efi egbe ndị akpụ efi a gịnị mezi anya jekata afọ ebe hibru ozu asị nọ ndị a nọ ha na-akpa mkpamkpa onwe nka ifo. Mana men ahụ si na ha nọ the ground nọ inside that bush na a na-agwa ya okwu ihe ni nọ n'ime bush na a na-afụ ndị a batụl ọha ụnụ ya gbairi ya efi mụ na ya gbairi anyị mmadụ. Anyway, you don't cast ọlụ cast go onye erigi ya ndị eji gbazu afịa agbazugo ọbụna gbazi so bụ ka o si wee dị. Mazi Nnamdi Kanu, we wish you well. Ị ga-apụta ọ nwanne ka anyị bụ epụtakwa na-eme ihe a na-eme ebe a na-eje eteka little by little the wound ihe niile melụ na 1967 the whole things ga-emesịa o clear fade away ka o esi fade bụ na those people participate in those things na ha ya nwụsịsị pụọ ha nwụcha pụọ those their children ọnwụ ya egbuchakwa ha ncha one by one ha pụsịsịa ndị nke ọzọ na-apụtazi ama afụzie n'id ide eso okwu maka nke n'anya ọfụ na plaza abụ onye Igbo nwe ya ebe a ka ọ na-egote ihe anọ ya nwere ike onye go ofu nwa ya scholarship
ọ help go ha in one way or the other. Ikekwe onye nwunye ya mụrụ nwa n'ụlọ ọgwụ onye Igbo nyere ya blood ya bụ na survive. O nwere mgbe oge eruo etu ndị Igbo si agbasa everywhere. O nwere mgbe oge eruo ịfụ na ndị a ga-abụ our servant. Ọ ga-emerịrị in this lifetime. E ga-emesi mara ndị nwe Nigeria. Ndị ọcha ga-emecha ha ndị ya over to ndị Igbo ka ndị a enjoy godia small. A ga-enye ya ndị Igbo maka ama na enye ya ndị Igbo kịta na onwezi onye ekwu okwu na Nigeria. Ndị Igbo adominate ya kwa onwe gị eziokwu. Ndị a niile fụrụ na-agbagharị n'ebe ha nwa ndị Igbo bụ Igbo. Problem bụ na ụfọdụ n'Igbo na-ada agwa onwe n'eziokwu. Igbo, don't worry, we will get there one day. We shall get there. Igbo leaders to agree, they are ready to apologize to them. They are ready to humble onwe ha wee gee ntị. Otherwise, ha gwa gị na ha nwa bụ ndị nwe the authority because none ndị mmadụ handed that mandate over to them. So if you want them to participate, okay, J-Mon is you. Are you against Biafra or you among? Please, I just ask a question. This one against Biafra. Half hour Biafra can not try can come along. Half hour never come over no. Half hour is Biafra. Add him fully out for an Igbo liberated. If we can see queer, an Igbo ban. Makiti ya Biafra no. Imrani je de kokota ndị ma aghọtaro. Mana enwebe nsogbu dị na ya bụ afa. Ọ dị eme ndị ọzọ affect so ndị Igbo ka ọ na-eme affect. If I ji ya scrap afa aka, I focus on ihe ndị Igbo. Na ihe na-eme ndị Igbo a na-agba ahịa ndị Igbo ọkụ. Ihe na-akpụ ya bụ ahịa ndị Igbo. Ọ bụ ahịa ndị Biafra ka a na-agba ọkụ. Ihe a na-agba ọkụ bụ ahịa ndị Igbo. Ihe niile a na-eme to scuttle your plans a na-eme ya because n'Igbo onye Igbo, not because n'Igbo onye Biafra. Ihe a na-eme ndị a na-eme ya bụ ndị Igbo. Ndị na-develop Nigeria bụ ndị Igbo. So ọ na-epe enu m na sideline that Igbo. Sideline onye buru ya tụnye n'ihe na-akọzi akụkọ Biafra. Why na ndị ọzọ nọ na Biafra adịghị enwe similar problem anyị nwe? Blockade niile adị. Emebe project na Nigeria a na-eti ha. Lagos Calabar Coastal Highway. Efri akpọrọ Lagos Calabar. So Calabar ka efri ya eji si n'akụkụ mmiri were dị ụzọ naba Lagos. Kọtụọ Igbo off. Oge ekwuru okwu railway project. Emechara kọtụọ Igbo off. Connect ya ka esi connect ya. Any big project ọ bụla actually execute na Nigeria ada etinye ya Igbo. Epụta na ebe akwa Biafra. Hapụ Biafra kwuo okwu a na Igbo be nna gị. Ka ya eme sit at home. Cross River anọ sit at home. Akwa Ibom anọ sit at home. Bayelsa anọ sit at home. Delta anọ sit at home. Rivers anọ sit at home. Ihe nwere etu esi claim Biafra. Etu esi claim Delta, Anambra, Enugu, Imo, Abia, Ebonyi, Rivers, Bayelsa, Akwa Ibom, Cross River, ọkwa 10 ka ọ dị. Ha tikwuru aka chịrị aka jee wekwuo na Benue ma Kogi ka ndị Igbo ji mee nka ndị Igbo mere nka anyị nwe nka anyị na Biafra. Ihe niile akpọrọ afa ndị na-efilu hit bụ sọ 5 n'ọrụ onwe ha. Cross River, Akwa Ibom, Bayelsa, Rivers, Delta, Isa n'ọrụ onwe ha na-enjoy ri onwe ha their freedom. Ọkọ ada akọ ha isi aha awa ha. Ha na-azụrụ onwe ha ahịa ha na-emere onwe ihe ha na participate in government fully. Ịbịazie Anambra, Imo, Abia, Enugu, Ebonyi, Isa abụrụ ndị na-ebe akwa steady. Onye Igbo aka obi mụọ ngwa ahịa nwanne ya nwoke ọkụ because na moto a butere on Monday. Onye Igbo aka obi jee na school jee threaten bụ ụmụazị kpọpụta ụmụazị isi school uniform gbado ha n'ala threaten ọha. Onye Igbo aka obi pụta n'ilo gbagbuo ụmụnne ya. Onye Igbo aka obi jee na ebe ụmụ nwaanyị kpọsasịrị vegetables ka ya ele wee rie nri fụsịkwa ụmụazị ame maka ụnụ gba ọsọ awụrụ ọkpa gbasasị ya mebisi ya. Onye Igbo
mana ndị ọzọ na-akpọ Biafra ga ha ncha na-enjoy their freedom. Esi mbịa support that rubbish. I cannot support it. Ihe m ga-support bụ ihe ga-eme ka anyị Igbo na-agbọbụla ọfụma. Adalụ the process the process Igbo na-aga ka fa ruo to their pedestal. Adalị akpụchiga Igbo back, gbochiga ndị Igbo 30 years back. Investors agbafusie, businesses na crumble. Eyotago onye ọbụla esi na anọrọ untold hardship abata. Onye nọrọ n'ụlọ Saturday nwere eji eme ọ holidays. Sunday bụ ụka onwe ebe a na-eje, no shops na-emepe. On Monday esi mmadụ nọrọ n'ụlọ, ọ nọrọ n'ụlọ. On Tuesday ihe apụtakwu ahịa nwa apụta, line emechi ya si na ekpe ekpere. Wednesday agbarajebe n'ụlọ ụka, Wednesday prayer. Thursday enwere clean up, ahịa nọgide ọkụ 10. Friday gịnị ka a na-emezi? Efu na agụụ dị. Ndị nwa na-abatakwa abata nwere ike iwepụta nwunye family ka erie nri nke ejidere anaya 30 million 50 million gbuo ya nara moto ya gbukasịa ya lee ya. The same buy ka ihe a na-eme. A na-akpọkwa afa Biafra. Nsị usi tufuo this name na since egbepụtara ya 1967 otu aka isi anwụ nwugide na anwụ ka ọkụkọ. Ikwuti ya sị gị na-ebu sabotu. Ihe ahụ nụfuru na Biafra mụ aghọta ya. So I'm not in support of that Biafra. No, ya bụ esemokwu anyị. Mana aga m support anything ga-eme ka Igbo na-emove. Igbo anti-Biafra. Biafra abụdịrọ friendly to us. Biafra bụ ọnwụ. Biafra backwardness. Biafra bụ sorrow. Biafra bụ ide ebe akwa steady. Ọbara na-awụfu. Onye ọbụla mepere ọnụ ya na-epuchu Biafra. Onye a bụ agent of Satan. Nke bụla ọ na ọnwa adịrọ. Ọ bụ na ọnwa adị a ka anyị gụọ how many millions ka ịgwa m uru anyị ritere na Biafra na ọghọm anyị nweta ka m gụọrọ gị ọghọm ngụchalụ gị ọghọm loss anyị gbaa na Biafra ịgbazie m gain anyị nwe. From 1967 to 1970 I lose over 6 million people. From 1999 to 2007, I lose nothing less than 20,000 people. N'ihe gbasara Biafra. I nwere ndị nọ na nga, thousands of them nọ na nga, deprived of their freedom. From 2012 or from 2015 to now, in that your Biafra struggle, you lose go nothing less than 15,000 people. Jee n'ọsụ, jee side ya ka eje gụọ okpokoro isi ndị mmadụ ọnụ n'ime ọhịa. Jee ka ịgụọ ya ọnụ. Ndị nwa ji wee jekwa agbamnkwụ nwanne ha na ewe nwụkrụ agbagbusi ha ncha. Ọ bụ ịnọ a mgbe nke a mere. O nwere ebe ijere. Ngwa gwa m uru ị nwetara na Biafra. Na-agụrụ na nga ọghọm anyị nwere na Biafra. Ngwa ka anyị n'uru anyị nwere. Kọntrị ya na-enwebe enwe atụkecha na rank dị iche iche. Enwe Major General nwe ebe a bụ onwe ofu police station ha nwere. Hospital ha enwe. Mana ha enwecha na rank na amị. Major General, 5-star General, barracks agha ma ebe ọ dị, headquarter agha ma ebe ọ dị. Anụrụ na eje na Finland nọrọ ebe ahụ ke ya na Igbo keti ya 40 states. Nnamdi Kanu n'ime ihe nwa ọ na-ebere akwa ọ na-ebe ya ke steeti mekwuo ya overthrow nwee prime minister nwekwuo deputy prime minister. Anyị nọkwa iwe ọsị na ịnwa adị steeti gị sef ajụọ gị na-ekwu okwu steeti zu ịnwa nke Biafra gị anyị nwaba ebe ịda anyị ịma na ọka igwe bụ steeti ị na ebe a na-ekwugheri a na-ekepụ ọrụ generals a na-amapụta everyday je ntụ ịma na ọmejọ nekwa onye ọkada na ụmụaka tọn ghọọ general
anyị ama battle nọ na nwoke m ajere regodu general sị na nje makeup na onwe ya na-esi aka afọ a na-adị nje makeup na-aga anyị jọrọ njọ onye ya nwa bụ onye na-abịa enye update hello Biafrans nna anyị nọ ebe a ndị atụkesi obodo anyị kedi steeti echefuzie Nnamdi Kanu a sị ya ka edebere ya bụrụgodo prime minista edebe ala aka anyị ka onye jire ha bilivu na ya nwee ebe a Simon Ekpe were prime minista gosi ambasadọs ha ma ebe mbasi ha dị ihe ewere nwaanyị abụrụ deputi Ngozi Orabueze deputi nne ya ọma ihe ọ banye n'ime ya ọma anụ ọtọ pilot ka ọ nọ anyị ga-anọkwa ndị n'ụdị ya gwa nna atụrụ ụmụ nwaanyị be anyị inu ha na-aghọta mma atụkwara gị inu ọzọ the higher a woman climbs the easier it is for men to see up her skirt. Ngozi Orabueze na-efegharị anyị ga-anọ ụbọchị n'udu ya agwa ọ dị ka ịnwe ọganizeshọn ịnọ n'ihu nyekwa jụọ n'eli ọfụ ewu Ngozi ụzụ na-amaghị akpụ ogene onye niile ịgbakasị arụ ihe onye niile bụ ọ na-egbe anya n'ọdụ ọmara ka esi eme ya nke bụ keep on laughing today. How many years nọ na-achị ọchị? I've been laughing all my life. Ma nge nwa ndị otu adịghị enough to silence me. Ihe eweta nwụrụ m pain aha I feel 1967. Nne gị na nna gị adịrọ dị enough iweta again. Ụna ya emeni. And I will put it to you, if destruction bara n'Igbo, ọ ya ba na your own father's family. Etu ahụ unu debere n'Igbo, etu ahụ n'Igbo dị, o nweghị ike move forward n'ofu ebe. Etu a ka ọ ga-adị na be nna gị. That thing iwechiri ya n'Igbo. I wish your family, your immediate family, I wish your family the same thing. And ọ ga-eme na family nna gị. Backwardness ga-anọ ya. Igbu mmadụ ga-adị dị ya. Iti ikikere eze ibe akwa so many mothers na n'Igbo nọ n'ebe etu ezigbo ụmụ ha. Ọ ga-adị be nna gị. It must come to your family. Gị nwa na-ekwu okwu a. It must come to your family. Ana m achị ọchị na-enweghị iwe. Ịchọrọ ka nsoro na-ebe akwa. I no go cry again. Anyị ebe na-akwa mgbe Bible. We no go cry again. Enough is enough. Ị ga-ebe akwa gị na your family. Ya ahụ unu wetara na Igbo. It must surely get to your father's house. It must come to you. Ka ị wee ghọta the pains ndị mmadụ feel. Many businesses are crash ya. Ịbụ onye ala. Many guys n'obodo Igbo na-amụ anya anyasị. Tagide afụ nweta ego bịa rụọ hotel ebe a. Ka ọ nata afụ project ọ na-eme ọ na-atọrọ ya gbuo Chukwu kpọkwa nne gị na nna gị ọkụ for bringing an idiot like you n'ụwa nka. Businesses ndị mmadụ crumble ọ na-atọ gị ụtọ. Ụfọdụ agbụrụ anabazie Lagos. Ha nwere choice. Ka ị chọrọ ka o mee. Onye nwere ego rụzie ọ na-anata o jee chọọ Camry ka o wee disguise ya ka hapụ ịma na o ji ego. Ka ezisi ego ịkpara when you cannot exercise yourself. Ịbata be nna gị ihe nwe onye na-agwa na ị na-apụ nekwa ka afro gị pụọ na ọ ihe unu chọrọ ka ọ dị n'ala Igbo. For that reason, course I place it on your family. Na your family ga-adị etu a n'Igbo ahụ dị. Ihe ahụ unu chọrọ ka ọ dị etu unu tidebe a n'Igbo. The same thing will happen to your father's house. Unu ga-efeel ya. Ma igbu mmadụ dị n'ime ya, ma anya mmiri dị n'ime ya, unu ga-eme experience nke nwa na-ekwu okwu a. Ọ ya dị ona na ndogo. Otu angrọfọ a ka ọ ga-emezu na ndogo. Ọ ya eme na eke, mee n'orie, mee na afọ, mee na nkwọ. Ụfọdụ nne na nna gba aka today, gbara aka nwa. Some people nọ be ha mụrụ ya ọkụ. Ha nọzi n'ilo. Ụfọdụ jeje kwa izie na be mmadụ. Ụlọ nke ha jire mụọ ya ọkụ because na ha mụtara ajọ nwa. Agwara ya ọjụ. Agwụ ya ọjụ.
ka ezi ka mamụ ya esi wee pụta wee jee na-agwa ndị a lekwa mamụ ya onwere ọnụ some na silence their parents iwekwa n'ọnụ. ụfọdụ na-eburu ndị mmadụ bịa na-ekidnap abịa debe ya n'ụlọ, nwaanyị amaghị n'ihe o ya ekwu nke ihe ebe awọ ya ekwu ya akwa mmiri eju ya ọnụ. ụbọchị a ga-abịa mụọ dị place ọkụ, nne na nna agbara aka na-amụtara nwa ha na-enye ha anya mmiri because na achọ Biafra. ka ijere Lagos kwenụ na Lagos kpata na ego na Lagos ahụ. Lagos ọ bụkwa Biafra land, kpata ego ebe ahụ. ọ bụ na ego ekwa kpata na n'Igbo ije Abuja, na nwere ndị nọ na Abuja kpata ego, bikuba na bi na Abuja jee di ya na opportunity dị ebe ahụ. seaport mere ịkpata ego, Chukwu gbakwa agha ọkụ dị ya. seaport mere iji ego, seaport mere agụ ji agụ. gbaa visa pụọ ọnụ na ụmụazị ndị ọzọ agbaa na nke ha pụọ. gbara visa na ọkadị ịpụkwa je chụọ akara aka gị obodo ahụ mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru. jee di ya ka ije chụta ya nata. ebe ọ bụ na Biafra mere na ịkpata n'ego, Nigeria mere ego nke a mego nke a mego, ngwa pụọ from this region, from eastern region pụọ jee chụọ onye outside. ndị o nwere ndị nọ n'Ọnịcha na-akọrị Ọnịcha bụkwa eastern region. many people si obodo dị iche iche na-abịa Ọnịcha. na-ekwe Aba rice bagokwa na ndị ọ bụrụ Aba ịbanye onye bata Aba abalị fibenda na isi Aba n'ebe a na-akọghịrị nkwu okwu chalenji m ma Nnamdi Kanu pụta ebe a kwuo okwu ihe na-afụ bụ God gị na-ekwu ịma na o nwere ndị mbụ God nke ebe challenge my authority. ọkụ gbakwa agụ dị ya anụmanụ. nwaanyị na maya na-achị ọchị, m ga na-achị ọchị steady. ihe ọchị mee nchi ọchị, o nwere onye ga-stop m from echi ọchị. m ga na-achị ọchị. ebe ụwa nke m debe m ka m nọ na ụwa m wetara m ihe anya mmiri mbe anya mmiri. onye m reason to laugh I go laugh. ma gị mụ ezinụlọ gị adịghị enough to stop me from laughing. mgbe chi m chọba ka m bebe akwa, ọ bụ ha gị nwa ya emenwu nka mbe akwa. onye chi ya na-egburu mmadụ a ga-egbu nwe arụ na-agbakasị gị na ngwa gị eziokwu. you are shameless idiot. gị na ya organization o nwere ihe unu mepụtanwu? kedu ihe ya organization mepụtara na Biafra ga ibu n'isi anụmanụ? Chukwu gbaa agha ọkụ dị ike. so nwanne m anyị adọọ na ebe a ka anyị na-achọ ka anyị weta ya n'isi njedebe. anyị akụọ na 1 hour 35 minutes. so achọ nka nkene gị for giving me your time. amaalụ gị mma. ọ bụrụ na ị nọ n'iru ọrụ kịta anyị ekipugo company nala ọfụma yetege nala ọfụma. okay, if you stop waiting for nude you will never see it. mgbe nke Nelly pụtara o nwere onye akpọrọ na fon gwa ya na ọ na-apụta. ọ pụtakwa ya afịa na ihe nna gwa ya bụ onye rejoice na o wego ndị bụ ụzọ jee the route. so it can happen at any time. ọ ga-emenwu ihe niile ahụ efuru na-ekwu ọnụ ncha niile bụ betrayers. o nwere any of you a ga-trust ebe unu nwere obi release nude nwaanyị mmadụ ka unu wee prove a point. I cannot trust you again. onye mụ na ya na-ekwu okwu, o nwere one guy nọ na my group before. o wee na-abụ onye ya na ya kwuru okwu etu a na-ese okwu na group na before you know it the guy asịrị na ya nwere evidence. o jee gbata voice na-amara ka o si eje ana gbaa ya na group. the thing na-eme mụ akpa na wonder this guy ebe ka o si enwekọtasị this voice note. so I began to him so uncomfortable with the whole things because ọ na-ebutezi ntiwa na the organization, na-emezi obi ndị mmadụ na-adịzi soured towards each other. so gịnị ka m ga-eme? I expelled him. ọ sị na ọ ya na-eji wee mere ya akpọ lọya ya mee nka nsị agba ọsọ jee kpọọ that your lawyer. jee kpọta lọya. mmụọ chụrụ gị na me pursue you. ọkwa mụchiri gị n'organization na mmụọ chụrụ gị n'okwu ngwalụ very dark man. mgbe ọbụla ị na-agbakọta voice note ka m esi ya trust gị
even ndị efuru na-efologo kịta na-eme nka otu akwa ka ya nọkwa one day very dark man abidokwa na-adịkwa egenze na-agbakọtakwa voice note ya na ha kpara na nkata a sị na onye rere nwanne ya ọkwa sị na n'obaya o nwe ka esi atụ dị imi na baya sef ama atros kwuzie etu a ka ọ dị unu adịghị trustworthy ihe unu na-eme ebe a bụ ife ndị kaikai ife ndị mpi anya unu adịrị organized etu Nnamdi Kanu si bido the thing ọ gakọtazie ndị ala esi from nowhere kpojube di ya majube ma illiterates ma ụmụ anụmanụ judia kama Nnamdi Kanu ga-eji n'oge kọtụ ba ụnụ ọf kọtụ si na kọtụ wepụsị ụnụ di ya na ndị ala karịrị ọhapịa mmiri na-ewe na-emebisiri ya ihe ọ na-aghasasị anụ nwoke rakwuo ya nye n'aka ndị ala nye n'aka ndị Rom akpọrọ ya jee na nke pilot ka anọzi na onye ka a ga-ereliziri unu as release the bandits etu a ndị Israel si ebe Barabas etu a ka a jụrụ ndị Naijiria ụfọdụ si nye drug baron nwaanyị a gburu die nwaanyị ama mma nwaanyị Hausa ụfọdụ ebe sikpọ ya nwaanyị a sikpọ ndị na-azụ ahịa ọgwụ ebe sikpọ ya ndị nke ya na ndị baron cartel asị Nnamdi Kanu kwara asị no crucify him ọ ya nọ na mana isi nwezi ada atọ na mba Nnamdi Kanu will come back. Daalụ. Thank you. O nwere ihe gọọmenti kọsụrụ gọọmenti ọ na-akọsị akwa mụ na gị nọ n'Igbo land ya onye chọrọ ka eyuzuo ya ka eyuzuru ya kpọna gọọmenti ọbụla mmadụ mere onwe ya willing tool a na-eyuzi ọkwa gị kpọrọ oku mmadụ azụ iwe nwee pawa ise ndị mmadụ ọ na-ekpo oku onye aha ya gwara okwu ya nenechasị mba na ya eme ha o nwere ihe emekwu ọ anụmanụ na-ada eche echiche ka eyuzuru ka ebu ihe egbe kweta ka ebu ihe egbe na-akpụrụ n'ime ọhịa onye biri egbe nọ n'ime ọhịa ọfọ ọjọọ bụ ọya arụ na ndị dịrị ọrụ agha amadị ihe ọ na-arụ apụtazie a na-agwa gị na ndị a na-eme ihe si na ọ bụ agha na-ịma ihe idiri ha a na-agwa gị na ndị a na-eme ihe esi na ejide nke ejidere na ọ na-akọnfes na ya bụ memba ebe a esi mba ihe a na-agwa onwe gị eziokwu. Thank you. Obi nwanne ebe ọ bụ na ịghọtago my point na thank you. Onye nwere ndidi na-aghọta m ọfụma ma onye na-enwero ndidi bịa n'owe abụrụ ya ọwụre m na-akọ ọnụ eje ebe ha ya dọ nọ na-ekwu about me ịghọtago mana nwa gbara afọ ise abụrụzi obere nwa anọgo m n'ọkụ for many years enwezi ihe na-anyị cheke m I've seen it all. anyị nọ mgbe ihe niile a bidoro anyị nọkwa India anọrọgo na Facebook as far back as 2009-2010 anọrọgo na Facebook 2009-2010 nọrọkwanụ active na Facebook so onwebe ihe nwaanyị na-afụbe na analyze ya na-afụ ka o si play out na-receive data na ụmụ ihe ndị a niile so na-ebelata aka ọma ọnụ ma ọ na-akpọ m this and that is nothing. I've seen it all. Even in the height of it when Nnamdi Kanu was blowing hot anyị na-anọ nke na-eme program mmadụ abịa sị m mama na supreme leader n'online wanyị isi ọ dịkwa ụnụ mma are you okay? So m chọọ tụọ my program because Nnamdi Kanu na-eme broadcast n'isi adịrọgụ mma ịma na ịmakwa ihe bụ on air personal OAP ịma na mbụ OAP ịma na nnụ bụ na radio station na Nnewi ebe Authority FM ịma na nnụ bụ na m na-anchor bụ program na Authority FM atabago m chicken before bazaar inesi ama anya ndị nwoke ibe na wato you
No. Ngwan. Isi wichie ka m melụ gịnị? Kee nke na-ajụ wichie. Isi wichie. Abana m ya ọ jụrụ wichie. How much are they paying you then? Mgbe m na-alụ na redio. No, nwe onye na-akwụ m ụgwọ. Adị m alụrụ onye ọbụla, abụ m independent broadcaster. Even na nchọ onye nwe Facebook ya, if not njekwa na radio house, nje mụnwa na-eji aka negotiate ngro time kwụọ ha nwe ụgwọ. Enwere ike in a week ngro 3 days in a week. Enwere ike ngro 1 hour. Enwere ike ngro Monday 8 p.m. ngro Wednesday 8 p.m. ngro Friday 8 p.m. You gotta go. Ma ọkwanụ time na dị free. Nwelu during the day mgbe ndị mmadụ nọ na. So ka m si make my money bụ ịmụrụ nwe ndị nna si na to make money adịkwa too hard yo like that. Nche ịdalụ na radio house again. Nje dị a ngro time. Ka m esi make my money bụ na mgbe izi ahụ na-egro the time mma na-spend. Run all my program. Echi ọchị dị na enjoy ya the program. Enyeghị some kind of advice. Echi ịrọnụkwa ya, imepe line for people to call in. Inwe ike nye ha that space 1 minute. So n'ime 1 hour ga-abụ 60 minutes. I sacrifice ya 10 minutes. Onye akpọ call. Ịza nke onye finish ikwu egwu. Inwe ike kwuchala egwu 2 minutes. Ịnachigatakwa. Then program ga ndị mmadụ na-egezi ya na call in. Ịbazie ahịa. Ịbazie into marketing. Ijezie na shops na companies. Ịnarazie ha advert. Ịkụbazie alụ ha advert. Onwe ga-akwụ 200, ka akwụọ 500, ka akwụọ 1 million. Ihe ọbụla ị natara ozi nke ị balance ya up. Onye bụ na the program adịbago solid. And still or independent broadcaster ka ị bụ. You are not working for anybody. You are working for yourself. So by then, my program, if I na-akpọ ya bụ mụzụkwa anya. 2018, I was running it in Authority FM. Oge mbata Nigeria. Do you understand me? 2018, I run on ya in Authority FM and Nnewi. So ihe ọbụla nna agwago na-editelu ya na-agwago date ka ị malụ na ebe nna agwago bụ pure ka o si wee dị. So enyego m ya a short. Ọ bụla a success. Ọga even n'oge nchọtụrụ ya down because na m achọghị ịpụ. O wutekwa ndị mmadụ na-akpọ ọlụ ebube global n'ihe ala, you know, ma ndị nwecha rentals ma ndị otie. Did they call in? The program na dị interesting. N'oge ahụ network adịsịrị ọfụma na Nnewi mgbe asị o nwere ike mbanye live na Facebook anọkata omebụrụ na ihe afụzi. So that's by the way. Which na ife kwuru na ifukwa na a young guy na-achọ ọlụ, you can equally do that. Ibidokwuru onwe gị career. Ekwu echi ife bụ OAP. Eji isi na-abịa eme ya. Ejiri isi na-abịa eme ya. Ha jee na-agba ọgụ na-anụ ọgụ ebe ọgụ na-adụrụ. A politician ka ị na-akọ ọnụ na-akpọ iyi, ị na-ama otu ọnụ sef, ịma ihe obu n'isi ebe ahụ ọnụ. Ịma ihe obu n'isi ma ndị na-achị ọkụ and so on and so forth. Meanwhile, before banye dị o take the oath of office. O take the oath. Oath all the engraven, all the embedded in that national anthem and the national pledge. Pledge, yeah, I pledge to Nigeria, my country, to be faithful, loyal, and honest, to serve Nigeria with all my strength, to defend, again, that part, to defend her unity. In a good pledge, so an official pledge to defend the unity of Nigeria. Case Yapata can divide the country. No man got it difficult. They are not faithful. They are not faithful.
but they are faithful to their masters in the tinyere. That's why they are not able to deliver to you, but they are delivering to the people that put them there. It's as simple as that. Some of those people just arrive at Waka today because I'm not calling here. They use. You are nobody, man. You cannot smell that seat, but somebody can tell you, I will put you there. What you hear by another day, and you have no work again. You all have a godfather. If we have Ngige, who go on as the first governor kidnap. The history of Nigeria. Onwerabe Ijire not here 2003, 2004. He kidnapped her. Oh, her godfather is in name. Thank you. They change your pledge. If they change the national anthem. If they change your anthem, they change your pledge. They change the pledge. Wakachi phone. They're on YouTube. Good night.